ụmụ Igbo ekene m unu, ndị ọdịnala ekene unu taa. Anyị si unu gbaghara, anyị si unu gbagharanụ na ihe a na-eme ka nkụ. Ụmụ Igbo, ihe a na-eme ka nkụ. Anyị nwa bụ ndị ọdịnala, anyị kwere n'ihe otu kwuru. Anyị si udo dịrị unu ebe ọbụla unu nọ. Mana tupu anyị ejebe, tupu anyị akwube ihe anyị na-ekwu, anyị ga-ebugodo ụzọ kene enu, kene anị, kene eke, kene orie, kene afọ, kene nkwụọ, kene ikwu, kene ibe, kene oke, kene nwunye, kene ntakịrị, kene okenye, kene ndị si na ife anyị na-adị ha mma, kenekwe ndị si na ife anyị na-anaghị amasị ha. Ụmụ Igbo, ịma na asị na atụọ nnu nkiri nke ekete onye tara ahụ ara, mana ekwube anụghị gburu nwata, mana afọ ekwughị gburu okenye. Ihe anyị ji eme ihe anyị na-eme bụ na onweghị ihe ọbụla na-eme n'ụwa. Agwara m na enweghị ihe okwefuru anyanwụ. Nothing is hidden under the sun. Nothing is, onweghị ihe zoro ezo n'okpuru anyanwụ. Ọ ya mere anyị ji awụgharị ihe anyị na-awụgharị, ma ndị na-ekwu ma freedom, ma ndị na-ekwu nke a, because nature is nature. You can never hide away from nature. That is nature vibration. Ọ bụ ka nature si eme. Every 2000 something years ọ na-echenji. And this is the age of knowing, the age of knowing, the age of gold. Even the Bible kwuru ya, eposturu m ya na Facebook, na go and see. Bible talk about this because Bible bụ book of all akwụkwọ ndị nta akara. It's a occultic book, but ị na-ịghọta ihe dị n'ime ebe ahụ. No, because Bible ahụ ifuru ebe ahụ bụ after the age of primordial, ndị mmadụ ji wee na-emere omenala ha now. Then Bible pụta all the development of the mind, all my soul growth, ndị ghọtara ihe, ndị ma ihe that time were this thing dị n'akwụkwọ, so that onye nwa bụ ihe a na-ekwu age of pieces azụ. Because if you go to Rome, ị ga-afụchi ya everywhere. Ị ga-afụ ihe ji ka ebe ejicha azụ wee mee sign o juru eju everywhere. Ọ dị bọtọ ndị ghọtara ga-aghọta. Now ha na-ekwu ya, okay, let me start now. If you go to Bible, ị ga-afụ ya Matthew 13:39 to 40. Go and read it, because mmụọ ya ha agụcha ha niile ebe a. Mma na-enye gị the quotation, if you like detuo ya edetuo. Matthew 13:39, because edeturu m edetuko, because okwu buru ibu. Then you go again na Matthew 24:3. Go again na Luke 18:29-30. Ọmkpọba ha niile. O kwuru about this new age. Even the Mayan, ndị nọ na America, Aztec, even the Igbo, ndị ancestors of the Igbo people say this about new beginning. But ihe ndị be anyị mere bụ ajekọrọ nonsense na-akpagharị na ihe nna gị gwara gị sị gị, you need a new life, you must have this new life. Because Jesus Christ a na-ekwu okwu ewu, ọ bụ the Roman Empire, and the age of Roman Empire is dead. Ọnwụgo is dead, completely dead. Age of Jesus na Rome anwụgo is dead. We are in the age of knowing the God's consciousness, which is Rome called Christ consciousness. When man become God of their own, he can never seek for God. Every sickness man can cure. Every sickness man can cure. Man can even produce another man when man become God. That is the age of gold. Ọ ihe anyị nọ n'ime ndị Africa ka ebe na-akọ nonsense. Buru mma n'aka si na ihe ahụ mma, Holy Ghost fire, Holy Ghost mma. Imagine age of knowing. Nna agụ na ọkwa ifuru human being. Let me tell you one thing. Ọkwa ifuru ewu. Ịmana ewu ka nkịta mara ihe. Most of you will not believe. Ndị Igbo tụrụ inu si na ihe nkịta fụrụ na-agba ụja na ewu afụ gị na-enye esi. Ewu afụ ihe ọ na-egosi gị bụ na ewu ka nkịta mara ihe, kama na nkịta na-agba ụja. Ọ dị aggressive. Mana ewu ka ya mara ihe very well. Before nkịta abụrụ anụ ụlọ, ewu abụrụ gị anụ ụlọ. Nkịta ewetara ya n'ụlọ ka eyuzuo ya for hunting. Ọ ndị na-achụ nta kpọtara nkịta n'ụlọ. Ewu abụrụ gị anụ ụlọ 10,000 years ago before nkịta abụrụ anụ ụlọ. So ihe nnachi ịgwa ndị be anyị bụ na mara na ihe anyị nọ now, age of knowing. Human being abụrụ the same thing. The worst thing that happened to human being in this life bụ ikpokọta human being niile ọnụ. Ha abụrụ the same thing, and that can never be the same thing. Because if atụrụ na ewu abụrụ ofu ihe, atụrụ na ewu abụrụ ofu, ewu nwere 60 chromosome, nke ọzọ atụrụ nwere 50 something like that. Otu aka human being dị. Every enwere chromosome mango, nwee German mango. Mango rule 5 different types. You give them name.
oruzie na nke human being ekporo everybody gakọ ọnụ na-akọ nonsense. Ọ bụ nye nwe na-eme ihe anyị na-eme ya today. You must build a society because onye ọbụla abụrụ ofu. Enwere ndị isi zuru oke, nwe ndị isi ezughị oke. You must make a way for ndị isi ezuru oke ka e wee kụziere ha. That is it. Asị ndị Igbo si na ewu na-eri ji sobe ewu na-anaghị eri ji. Ewu na-anaghị eri ji ewu na-eri ji. O bido ribe ji. Ihe o gosiri gị na enwere ewu ma ihe nwe ewu amaghị ihe onye ka ọ na-agwa gị datịrị. Mana ihe na-eme Afrịka wụ because of na ha na-eji oji. Hey, black people we are one. Ekporo everybody gajuo die. Ofu onye na-enweghị ihe ọma okoko. Ọ bụrụ onye isi unu chebe unu. Ọ bụrụ oge onye ọbụla aba na akụkọ. That simple as ABCD. Until you know that onye ọbụla human being is not the same. Never ever. Not today, not tomorrow. O nwere ndị ga-akụziri ndị ọzọ ihe ama. Oh, you must. It's a must that somebody must teach somebody because that is life. O nwere ndị their element in their blood. O nwere higher element, nwere lower element. And the higher element must always control lower element. In this level, I know. Ọ bụ na anyị na-eme ya otu a, higher element supposed to teach lower element. But in this form I know now, higher element na-egbuzi lower element egbu. Instead of teaching them, we kill them. Because of the kind of situation, the kind of institution we build a negative and useless institution. That is where we are. Onye ọbụla filikwe na nna nna anyị ha, our ancestors bụ Nje Michael nkwo ka ndị ụka. Onye ahụ na-eme mistake. You are deceiving yourself. Either you don't know or you dị imam ihe na-akọ akọ. Ịghọtago? Ndị be anyị kwesịrị ịma na life we live is a force. Ọ bụ a force ka ọ bụ a force. It's a force. O nwere onye Igbo nọ n'ụwa gwa mana afa nna ya nwere ihe a na-akpọ chi Chukwu n'ime ya. Come and tell me. Ọ bụ na your surname bụ Chukwu na ya. Come and tell me. Onwe ihe anyị ha agwụ na ebe nwe ihe ya eme ogoro na commit suicide. O nwere onye Igbo si na afa nna ya surname ya nwere chi or Chukwu inside it. Come and tell me. Ịgwa m emechie m this radio. Ọsọ afọ ụmụazị gị ga-afụ Chukwu nọ nzọ Chukwu ebuka chinka surname no. So a na-agwa unu na ihe ahụ age of knowing. Anyị ga-etiwe aka oyibo nsogbe, we must open it for you openly if you like. Good. Ihe ọbụla nwere opposite nwere words, right and left, nne na nwa, di na nwunye. That is life. So ịma ihe ọjọọ mara ihe ọma. You don't need nonsense to represent nonsense. So our ancestors did a very good, best, one of the best in spiritual knowledge, one of the best. But things fell apart, and along the way things fall apart. But there is no problem. I not gonna age of knowing. Another 2000 something years echigataga azụ here and don't know who I hear. Koro. Am I ndị Igbo na-agwa gị? We will go and bring 2000 years of omenani to get na nwanne. How can this thing compile? How can this thing work with this year I know now? A na-ekwu ka ga-esi eje forward na na-ekwu n'azụ. If we are planning a way to go forward na na-ekwu n'azụ, agwara m na onye ọbụla abụrụ ofu. That's why ndị ọdịnala our own agenda. Okay, Europe bidoro from seven countries. European Union bidoro from 7 countries. 7. Ị na-emezi ọfụma ha akpọbata ga eburu onye otu ha. Ọsọkwa ya bụ na anyị dị 500,000 ndị Igbo ma ihe nsogbu adịrọ. Anyị dị 500,000 ndị Igbo ma ihe we don't care. Ịdị 100 million ndị Igbo onye na-ezuzu kedu uru ọ bara? Ka uru ọ bara anyị dị 100 million Igbo people 1301. O nwere isi. So ọ bụ na anyị dị 500,000 good and fine, anyị nwee future. Maka nke anyị dị agbụrụ ndụ. Nke anyị dị agbụrụ ndụ. Ana m ekwu okwu omenala ma ọdịnala ndị mmadụ eche ma ibibe akaba nzukọba nọnsensị na-akọghị eri na-ekwu nọnsensị. No, ọ bụrụ ihe anyị bịara ebe a. Ihe anyị bịara ebe a bụ onye Igbo iwuru mekaniki, then anyị eme dị mekanik, anyị eme ya update ọ dị up to standard. Onye ọbụla bịara ebe ahụ rụọ ọrụ jekọrọ ụmụnne ya. Ngịnwa na onwe gị nwezi the company, ị ga na-elive n'ihe a na-akpọ share. Ị ga-enwe share, iburuzie shareholder na-elive on percentage. Then ndị ọdịnala enwere the company na control ya ọ dị up to standard. Onye je ebe ahụ rụọ moto ya ọ na-akpọ mkpu. Ụlọ ọgwụ the same thing. Ọ ihe anyị na-ekwu maka anyị create a society worthy of living. Word of living. Enwere ndị ma akwụkwọ anyị eti ihe na ọdịnala science school, ha gụchaa akwụkwọ ha rụọ plane. That is development. Ọ bụghị nọkata ije rụọ train. Ịkpọ ndị China kwụọ ha 20 million ha rọrọ gị train.
who will service the train? Onye ga service that train ị na-arụ for 20 million, who will service it? Ị nwere ọkụ ije anya train were amụfuti ego na-etufuti ego for nothing sake. A ga-arụrụ anyị metro wee spirit train, light train, where? Onye ga service? Onwe school ị nwere ebe a na service train? Ị nwere school? Ị na-ekwu okwu ịrụ train, ị na-ekwu okwu na-ekwugheri ndị isi adịghị mma. A development abụrụ ijos ruo ụzọ. No, development bụ a structure hold everything together, bound everything together. Ihe anyị bịara ibuild wee pyramid. Ordinary came to build a pyramid. This pyramid will grow forever and ever. 100 million years time, ụmụazị anyị tokwe after 2000 years again to come. This ụmụazị anyị will come and new age mgbe ahakwa ha mekwe multiply to new age, because this is new age whether you like it or not. This is new age. Ordinary new age bịara change the society. Useless anyị agba ya ọkụ. We will still every useless something nọ na anyị omenani, we distill them, make them liquid, modify them to move forward. Also mmadụ bịazi egwa ga-esi gị na nna gị fere arụsị isi past tense, ọ dịghịzi relevant. Ọ bụrụ na ị ka na-ekwu okwu a ụnyaahụ, ọ dịghị relevant because ịgwa m na nna gị fere arụsị ma ihe ntị gị and so what, but now anyị na-ekwu okwu ịrụ ije n'ọnwa, so okwu ya ogwu ezi meaning. Isi na nna gị na-akọ ọgwụ ma ọ na-eme nsị and so what, but anyị na-ekwu n'okwu ịrụ moto na so it makes no sense anymore. Ọ mgbe ije kawakwa nzukọwa nonsense ha wee na-afụ gị ọrụ, ndị omenala ya, ndị ọdịnala ya, ha bịakwa ndị omenala ya bịakwa ọka nje kọbakwa arụsị bụ okwu ọkọ chụbakwa aja. Ifugo mgbe ahụ enwe ike ha afụghị ọrụ. Mana ọ bụrụ na ịgwa ha tiga look, ma yesterday is memory. Yesterday is nothing but memory. So whatever you say is your own problem. Even Jesus Christ is memory as well. Jesus Christ is God, omega expire. Ma gị ma Jesus gị isi na nna m emega expire, nsị gị na Jesus emekwere expire. Ma Jesus nwa na-emekwu na expire, so enwe eziokwu. So ihe a na-ekuzi bụ ordinary new age, the latest one, the best, because ndị Europe emekwu na expire because all Jesus ka ha so. Ihe ji ndị Europe na sayensị, ihe ji ha sayensị, so anyị nwekwuo sayensị nke anyị na nwezo ya aka ibe ya ọnụ. Ịghọtago? So gọọmenti anaghị develop obodo were n'ihu ndị ọdịnala na-ekwu. Gọọmenti anaghị, so unu atụ n'egwu, unu atụzi n'egwu. Onweghị ebe ọ dị n'ụwa, go and do your own research as na gọọmenti na-develop obodo nowhere. So ọ bụrụ na ndị Igbo enwere ike imewa, ndị gaghị emenwe individual. If you go individual ịnwụọ, ọ dị ka mmadụ inwe ego, ịkpata ego nwụọ nwanne, ego ga-disappear. Jee jụọ John Nebolisa, go and ask eze ego of ihe ala, ha ka nkụ nwanne ime individual ịnwụ ha na that one close. So o nwere ihe uru ọbara individual ị gaghị eme nwunye because ịnwụọ nsogbu adịrọ, mana ịnwụ ego ga-anwụ. So ma ordinary one institution of its own, ọ wee pyramid. So pyramid mgbe 100 people gbakọ ọnụ bụrụ mmadụ, ihe anyị na-eme a na-akpọ atịla ọgwụ, mmadụ agbagosie n'elu ya, ndị ọzọ ejide na na-ebunye ya na ọya pyramid a na-ekwu ekwu. You got to go. So we came to construct. Anyị agụọ na ihe a na-agụ ụnụ ka akwụkwọ study nweta the result before a na-ekwu ya. You got to go. So o nwere ike ndị mmadụ nwere ike isi na this guy ọ bụrụ about okwu, ihe a na-ekwu pure, ihe a na-ekwu pure. Anyị kwuo ọdịnala, onye ọbụla ekwu ọkụ nonsense bụ ihe aka n'anya. Nwanne ihe anyị bere to build a decent Igbo land, good for everybody, good. Dịrị nwoke mma, ọ dịrị nwaanyị. Mmadụ nwụọ, nwaanyị ọsọkwa ya bụ na nwaanyị aha dị 5 years n'ọdị, nwanne di ya nwụọ, ọ bụ this woman because ọ bụ na ọ rugo oge ịnụ di, o ruo n'oge ịma ihe, di ya nwụọ, ọ bụ nyanwa ga-choose what to do. Ị gaghị eme by force because isi na obodo unu na-eme na spile abi, mana ndị ugwu so unu ga-anọ ebe aha by force, ị na-ebe akwa. Then why did you force this child? Ọ bụ isi na Nigeria, then why did you force this child, this girl to nọ ebe ahụ? Why ga-eje kuchi this girl? Ndị ugwu chi kuchi gị jụ, mana anyị jụ si na mba na ya chọghị ịbụ Nigeria, mana this girl si ya chọrọ, she want to be free. Di ya anwụgo na leave her alone. Kapịa ka ọ chọọ ihe ọ chọrọ ime onwe, ikuchi esiri nwanne di. Okay, what about nwunye gị nwụkwa anụ? Onye nwunye ya nwụrụ anwụ nkọ, ọ na-ejekwa ikuchi nwanne nwunye ya? Jee kuchie nwanne nwunye ya na aka afọ ma ọ yarịkwa possible. A na-akọ nonsense ebe ihe na-enweghị isi, a na-akọgeri ihe ọbụla na-abụghị in line with nature justice, natural justice. Ordinary new age a ga-agba ya ọkụ, a ga-eme otu ya, mee otu ya liquid, pia distill ya, wepụ na nonsense.
ihe debere anyị isi ona bụ otu a, ọ bụ iberibe. Hapụzienụ nke ụka abụrụ nsogbu. Age of church is gone. Ọ gafego. Ọ bụkwa m kwuru ya, Bible said, the Bible said, I give you instances in my Facebook page, go and read. Ọ dị n'ime akwụkwọ gị, akwụkwọ ha si akwụkwọ nsọ, go and read it in akwụkwọ nsọ. The age of Bible is gone. The Roman church is gone. Jesus Christ is gone. Then say in the Bible that this is the new age. On the 17th of this month started the new age. The sun low the energy of the sun slowly because him na sun na burn ka ọ na burn hydrogen, so slowly ka ihe mere now. The magnetic field a week ago, so more particles na abatazi on earth, more particles. So maka ụmụ nwaanyị dị ime ịba na plane all the dangerous for your health. Nwaanyị ọbụla dị ime don't fly, just give some months or some days before you fly, because radiation sun na emit now all the more harder than before, because slower, because electromagnetic field of this earth now all the slow, so these particles now all the more heavy. That's why na ndị dị ndụ ọ ga-eme ha their consciousness will rise, ha amarazie ihe. Ma ndị chọrọ ịma ihe ọkwa ndị chọrọ ịma ihe, ma ndị na-achọrọ ịma ihe will remain. Ndị na-achọ Chukwu ha ga-efe, looking for Chukwu to worship and to worship. Agwago m na gave you an assignment, jee chọọ onye ọbụla bụ onye Igbo their surname bidoro na Chukwu mochi. Come and tell me before you not somebody to worship. Before you look for somebody to worship, wetere ma onye surname ya bidoro na Chukwu ochi na ana Igbo, then before you ekwubegodi somebody to worship. So now ọ bụrụ na i believe n'ihe m na-agwa gị, ga mee research gị, because ihe ọdịnala bịara bụ to free you, iwepụta gị from ohu. Ewepụta gị from ohu because anyị agaghị, because anyị na-emekwa idozi obodo anyị. Ọkwa ha ebe idozi obodo anyị ndị nkịtị eburukwa bịakwa orukwa echasị aka nsị agba egbe ezu ochi. Anyị achọrọ ochi ebe anyị bi, we don't want it. Na ala bekee anaghị ezu ochi ebe a. Onwe polisi, ị gaghị afụ polisi anaghị ezu ochi. Enwe polisi n'ebe a, but there is no criminals. Anaghị akọ mmadụ ọgwụ ka ya na-akọrọ onye ọbụla nwere ihe ọ na-arụ. Kedu ihe na-akọrọ mmadụ ọgwụ? Anya ukwu dị adị, normally anya ukwu iwe wesie gị ike ị ga rụọ nke makarịrị onye ahụ na mma. Ọ ka esi eme na ala bekee. But ndị isi ojii, one thing they must know is that nwanne mụ na gị na-asị ka anyị pụọ ọya maasị nsogbu adịrọ. Ebute moto gị na-agba 300 km, nke na-agba 300 km. Asị ka esi ebe a jebe anyị jee travel, onye bụ ụzọ wee ruo, ọ ga-eri anyị 50 years. Na-ekwenụ ntị ọfụma na this journey ga-eri anyị 50 years. Ịgbapụ ọsọ, ịma ihe m mere, nchiga azụ jee rụọ moto ọzọ, copy from that the same motor ahụ ibu, rụọ moto ọzọ na-agba 2500 km per hour, mana nke ibu na-agba 300 km. And this thing rụrụ arụ tekiri 10 years iji wee rụchaa ya, and nke nwa na onwe gị agbapụgo na-agba na-eje 10 years ya, and oge eri anyị 50 years iru ebe ahụ anyị na-eje. Ịgbapụgo kwesịrị 10 years. After 10 years that moto ahụ rụrụ ọfụrụzi, ọ na-ebuzi nke ahụ ibu wee pụọ na-eri 50 liters of fuel. Nrụọ nke ọfụ na-eri 1000 liters of fuel na-agba 3000 per hour. Nwanne ya pụtakwara m n'ụzọ ghaa gị buru gị ụzọ ruo ebe m na-eje, hazisi onwe m were kọrọ dịho na anị ahụ n'ebe ahụ, ịbịazi ị na-agbara m odibo. Ọ ya bụ ụwa. So ọ bụghị iburu moto mere mmebi na-agba ọsọ na-eje, no. Nna nwanne were disi copy from that moto nke ahụ onye ahụ bụ, mee ya amplified. Ime ya amplified, ịgbaga onye ọbụla. Copy from ndị a na-eme ihe a now, ndị ọcha ma ndị China, mee ya amplified, ịgha ha, ị cover them. Hapụ yesterday is nothing but memory. Is a memory, it does not exist. Ọ naghị exist. Yesterday is memory, it does not exist. I copy from these people na matematika now. Aya eme ya amplify, mee ya multiply. Aya agaba. Gbaga ha. Ọkwa ka China mere, ifu na China bịara copy from Europe. Ha agakwana ha today. This is a simple analysis. The same thing. So if we do well, we can cover them. Enwere ihe dị n'ime. Nothing is there. Enwere ihe dị ya. But first of all, godi, anyị ga-ekwu na enweghị ihe anyị ma, so that we can learn. Open your brain. Onye ọbụla na-ekwu about ancestors, omenani nonsense, onye ahụ bụ onye nkịtị. Is like pastor using Jesus to cover up.
pastor na use Jesus a cover up. The name omenala is there already. So ka ihe anyị na-ekwuzikwe maka ya, omenala is there. What we need is a structure of governance. Ka ihe na-ekwu geriri. Give us a structure of governance. Don't tell me nonsense. Ị na-akọrọ m egbu ọkụkọ arụba agwụ nke arụba nke ebe a. No. Ihe onwere ihe adịrị na this ụmụazị na nwa na street. Does this add anything in our life? No. Ụmụazị agụụ na-egbu. Does that thing give them food? No. Kedu ihe ị na-akọ ebe a? Anything ọbụla apart from na how do these people be fed? Kee ka nnụ aka ga-esi eri nri nwe ọrụ dịka mmadụ dị happy as like every other human being. O make us. For me, it does not make any sense. Maybe for you, yes. Ofu mkpụrụ ihe mere pastor o ji ego nganga bụ na I am the man of God. That is the problem. Man of God, nothing. Prove it. He can never prove it. Or say a man of God. Man of what? Oputo name unu nganga. Okomoko. Hey, man of God. Can you prove it? No. Kehina, come on, get out from here. Nonsense. Na kogeri. Onye Igbo ọbụla pụtaghara kwuo omenani ma ọdịnani. Nwanne, how what can you offer in our life because we are dying off? If you don't have anything to offer, get out from here. Ọ bụrụ na enwere ihe na offer na this development of ala Igbo, get away. We don't need you. A na-ekwu na Igbo na ana nwanna, we are going. Igbo na ana so ọ bụrụ na enwere ihe nwere something to offer, kwuru that nonsense bomb now. I don't want to hear it. Achọrọ m ịnụ ya. A na-ekwu age of gold where everybody become a master of themselves. Ndị ojii na-achọ ha na serve. You looking for Agu to worship, looking for Alusi to worship, looking for God to worship, looking for Jesus to worship. Apart from worshiping yourself and creating a life for your unborn children. Apart from that, only the thing important in this life to create what you will live for your offspring. Not about talking about past nonsense. About past nonsense. My brother, forget about the government. They can never do anything for you. There is no government in this life. That is not government is a conqueror. It's like some cabals come together. You know, come together. Just never by force. All your government mean to govern. Go and Google it. To govern is by imposture. All imposture. Mmadụ ịbịa be gị were egbe tụdo gị n'isi na-ara nwunye gị na-ara ụmụ gị na-ara nwa gị. That is what it means. So ọkwa na ị ga-echebe ndị a ma na ịbakọ na akụkọ. The fastest atom generate the fastest the vortex. The fastest atom generate the fastest vortex. Pump and play. If you do well, you absorb them. If you do well, you absorb them. But ọ bụ na emere ọfụma nwanne ga na-ebe akwa na-akọ nonsense every day. Nobody is, you don't have any right to exist. Life is yours, but you don't have right to resist. As long as ị na-egbu ụmụ anụmanụ na-eri, somebody can kill you and chop. Ọ bụ ihe ọ bụ. Higher element kill lower element always. So all those men feeling ha ma ihe karịa gị, they will manipulate you, set you up, you kill yourself. Ọha bụkwere at the end of the day. Ọha bụrụ at the end of the day. So na-eche mgbe ha bịa were egbe tụdo gị n'isi gbaa gị egbe. No. They will set you up, they will manipulate you, you will kill yourself. That is why higher element always could dominate or kill lower element. Ị na-eme ya ụmụ anụmanụ in another way. But ndị ọzọ na-emekwa gị in another way. That is what you give is what you take. Nature does not pardon. That's why Bible is where say if you sin against the Holy Spirit, you can never be forgiven. Because nature is the Holy Spirit. You don't sin against nature. Ihe ọ bụ na ị mere, what you sow, you shall reap. So ọ bụ na anyị chọrọ, if we want a child, intelligent society, intelligent children, we must first of all get educational system. You don't need the government to give you education. Because I'm a private school and government school. Build private schools. Give them decent education. They will do marvelous. All those train nature hardwire. They will build the train. They will build everything nature. They will build. No, go and everywhere in the world, public school. Even Europe, obodo oyibo, America, public school. People are not proud of it. Private is the yes, but na Nigeria mo na Igbo. All these things are there, but always they will tell you Nigeria. But there is private school already. They are everywhere. Private school in Nigeria. Polytechnic, Oko, nke nwa dị n'Uri, Egbe Ariamu, Igbo Ajomu, Igbo Agwamunka.
all those things are private school. So what is the problem? Because there is no structure, there is no educational curriculum where to go. Nwanne nwatakịrị kwe with that brain ọ bụ sam ka ọ Japan for the brain, but to feed the brain with knowledge, don't feed with nonsense. Onye nkịtị ga-ama onye nkịtị, ịbụ onye nkịtị nụọ onye nkịtị, ị nwere anything to educate nwa gị ya bụ onye nkịtị, at the end of the day ọ ga-abụ onye ochi ma onye ama. Ihe a bụ is natural, is natural. So ekwu okwu ọdịnala ụmụnne m mara na ihe anyị na-ekwu maka ya, anyị abịara ịkọ akụkọ ụnyaahụ, mba, anyị mana ụnyaahụ dịbụ, mana nwanne future is the best, not yesterday. Anyị akpọghị, we have given it name. Omenani ọ bụ afọ Igbo, ọdịnala ọ bụ afọ Igbo. So what we pack inside ọdịnala is up to us. Ihe anyị tinyere n'ime ya is up to us. Na nwanne ị were egbe ntụ bịa ebe a, m were aka bịa, nwanne ị gaghị eji onye ji AK na eji egbe ntụ. You can never compare. Ị gaghị compare onye ji AK na onye ji egbe ntụ. So ị gaghị ekwu omenala ịbịa ebe a ị na-akọ nonsense na ndị a were AK bịa hie ha agwọ gị ịba, ha were AK bịa ebe a ha agwọ gị ịba. So ka mma na ịketa omenala ebe ahụ, omenala na laboratory, omenala n'ebe ọ bụla ị na-eme omenala, mana ọkwa na nke omenala ịgwọrọ ka iyi na anyị na-akọ nonsense, ndị a bịa ebe ha agwọ gị ezigbo ịba, buru gị buru isi arụsị gị jewara odo gị n'anya, odo onye ọbụla n'anya. So ọ ka mma ka anyị bido, let us wake up. Onye ọbụla kụọ aka n'isi eke isi ọkpọ, ọ bụrụ na isi ga anaghị anata akwụkwọ isi, nwanne kedu ihe mma na-eri ka isi ma akpa isi ụbụrụ eke ma ka ihe mma na-eri ka ọ na-emepe ya, kedu ihe mma na-eri ka ịbụrụ ike ma na-arụ ọrụ. Because this time now, this age anyị nọ now, onye ụbụrụ ya na-emepere nwanne kọmiti suicide nwa bahuru na exist, ọ bara uru. Because ị ga-agba odibo, igba odibo nwa ga-agba odibo. Ọ wụzi like before ndị mmadụ na-agba odibo n'anya ọcha, kịta na nwatakịrị kama ọ ga-agba odibo kama ogbuo onwe egbuo mmadụ. Life changes. So ndị Igbo ọ ka mma ka anyị ji n'oge chụwa ego ojii before chi ejie, chi ga-eji chijinarị anyị achọ nsogbu adịrọ. Ndị ọdịnala ga-eje sọnwụ ya chọọ anị goro anị ebe anyị gbara kasa chipu, ọ tụkwa wụ na 100 ka anyị dị ebe anyị etinye nnukwute fensị, anyị etinye nnukwute babụ waya ibi ebe a mmetụ ya aka eletrik shọk ọgị. Olesi bụ anyị fụ na isi dị gị mma, anyị enye gị akwụkwọ adụrụ, anyị enye gị adụrụ ịbata, anyị achọ ofu ebe tinye gị ịnọdụzi ọfụma. You can marry from onye bi na onye ọdịnala ibe gị, mnụzie ya bata. Anyị agaghịkwa ekpokọrọ ndị anyị siri adịghị mma gaje mba na ha emebiara ya obodo mba no. So maka ama m nature abhors vacuum, ana m ekwu ya everyday. So ọ bụ na ya echenjiro na nwanne onwekwa ebe anyị na-eje, and ịma na nọmba, everything bụ nọmba. So ọ bụ na ọdịnala nweta nọmba, nwanne ị nidere ego. Anyị nweta nwe population believe na ọdịnala, nwanne don't believe nke ọdịnala a na-achụ nonsense, achụ aja emegheri nonsense. Chọs gwuo na believe m na omenala ma ọdịnala, don't worry yourself. Hapụzie tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụ ihe na ndị mmụọ ga-eje. Just cover, because onye ndị Christianity na-eme that time, just believe in Jesus Christ, you shall be saved. Believe in Jesus, you shall be saved. Ọkwa ihe a na-ekwu. So believe in ọdịnala, you shall be saved. I tell you, I promise you. I nwere the best of the best, and we are having them every day by day. They are proud to be who they are. All because of na eji ịchụ aja na igbu egwu na igbu ọkọ na ịkọ nsị wee mee associate ọdịnala ọ dịka eziokwu. That is nonsense. Ihe awụ mmadụ ji aka, ihe mmadụ na-emere onwe. That is your personal life, and that is past. Ọ bụ ụnyaahụ. We don't want nonsense. I need ihe. Ihe anyị need ebe a na nwanne anyị na-aga anyị na-aga n'iru. Anyị na-aga n'iru. Anyị anaghị eje ụnyaahụ. So onye ọbụla ị gwara maka tia na nwoke m debe Jizọs aha na Jizọs emega expire, ọjụ je gosie Matthew 13:39, Matthew 24:3, Luke 18:29, 1 Corinthians 3:6-8, 1 Corinthians 10:11, Ephesians nke amamihe na-akpọ ya akpọ sef ndị ara amamihe na-akpọ datin, kasi Hebrew 6.5 chapter 6 verse 5 ọ ihe nke akwa Hebrew chapter 9 verse 26, Revelation 15 verse 3. Jeje quote bere ha destiny ndị ụka, so that ka ha mara na Bible says that the age of Jesus Christ emega expired. So here na new age. Ọ bụrụ m nwa kwuru I know it because I'm all these occultic symbols, I know them. But to then say it in their Bible,
so onye ochie ọbụla na-eje ụka whether in America you need to more recycled life recycling to get to the normal level of human being. Onye ọbụla abụrụ ofu, don't talk nonsense ebe a. Ọdịnala bịara mmezi agụrụ ana Igbo hapụrụ, don't worry yourself. Ana Igbo ọkwa nke alụrụ ugbo anyị ga-enwe new ana Igbo na ana Igbo. Akwa ije na Lagos enwe Lekki nwee banana ha niile obofu ọkwara same Lagos ka Jeguled ọkwara same Lagos ka Jeguled biko na ụmụ Igbo ka nna ajụ ụnụ ọkwara same ebe ahụ ka masịrị ulerija mana ọkwara same Lagos ahụ ka a na-arụkwa Eco Atlantic the same Lagos ka a na-arụ Eco Atlantic. Nwanna anyị ga-eje ebe a na ịgbara 100,000 naira anyị nweta nwuo 1,000 people nwere 100,000 each person. Nwanne bịa goro anyị ebe a 1,000 naira anyị niile gocha dị anyị nwanne just watch and see. Anyị gocha dị 100 plus watch and see how development goes. Ọ bụrụ na nonsense. Watch how development goes in your blink of your eye you see. Bro na see government government this government no government present in Igbo land. Onye gwara gị tiro government nwa ị nwere government ma afọzikwe nke bụ government ọ onye nwe government ọ na-ekwu okwu government. There is no government present in Igbo land. Ị nwere ike iji nwu oil money develop Abuja or develop Lagos but ị gaghị eji oil money develop 37 states. Nowhere it can never happen. Ị gaghị eji nwu oil money develop 37 states. It's impossible, absolutely impossible. Impossible. Ọ gara eme. So ọ ka mma na anyị bidoro n'oge otu anyị si ndị Igbo adịgo used to ọgbakọ. So let us use the advantage of ọgbakọ. We are doing it before. Since ụwa eke ha na-akpa odu Anambra, odu Imo, ndị nke Aguleri meeting, ndị Ụmụeri meeting, ndị odu Olu meeting, New Olu meeting, nke a meeting. So I had to go used to this thing. Why don't we use the same thing to map out 50 hectares of land? Anyị niile na-ezuzugharị ihe a ebido goba anyị ebe ahụ. Goba anyị dị ego anyị nwanna anyị gocha ya anyị ese the map gwa gị ka ị ga-esi arụ dị ụlọ gị ngwa ya arụ ụlọ gị si your house. Anyị ga-enye electricity in this place. We give electricity included in your house. Ọ ga-adị include in your house. Ịghọtago? So nwere onye ga-asị na iji ya ụgwọ ma ọ bụ na imere ya nka. Generator ahụ ị na-egoro agba fuel ị gaghị agbazi fuel ị na-eyi uzuzu dị ọkụ ahụ anyị nyere gị dị. Nwanne this here simple development o nwere ihe ọzọ. Instead of ego lista anyị enye gị lista ọ gaghị abụzi nke diesel ọ bụrụzie natural lista from nature. Onye ọbụla enwe ọkụ 24 hours security anyị arụọ gym ebe ahụ rụọ swimming pool ebe ahụ rụọ shopping malls ebe ahụ. Onwe ndị nwere ego ha na-achọ ebe ha ga-eme invest ha agada place rụọ shopping mall up to standard. That is normal. It's just na way normal thing a na-eme everywhere. Ndị ọcha na-eme ha mee na South Africa mee na Canada ha na-eme everywhere. Mana ikwu ndị ojii nọ ya ọ dị ha ka na ihe onye a na-ekwu ihe a normal thing. Ọ bụ is normal thing happening everywhere. But ndị magoro ndị ojii na amaghị ihe na-eme ha self-inflated hate. Ha hatiri onwe ha too much and ha anaghị adị convinced. Ndị agwa ha okwu ọ na-adị ha ka ị na-atụrụ ha asị. Mana American Wonders bịa hia na onye ọbụla esoro ya ịtụọra ha asị na all of them we hey American Wonders. We don't believe American Wonders. I believe na onye ruo orie. That is our own belief. So iwe wene gị ịghọtara. So ụmụnne m ihe m ji ekwu destiny m na-ekwu bụ na maka na anyị egwuo na mmiri ukwu gwuo mmiri nta. Anyị na-amụ nwa mana anyị anọdịgo one day chee kedu the reason of nwa. Ọnụgo nwaanyị ọmụgo nwa jugodo onwe gị ajụjụ what is the purpose of ịnụ nwaanyị na ịmụ nwa. If you don't have any plan for this thing then why are you doing it? Ka ihe na-amụtara disi nwa ka ọ bịa taa ahụfụ ebe a ọ na ị na-afụ na a na-ata ahụfụ ebe a ị na-ata ahụfụ nwunye gị na-ata ahụfụ ị na-amụ nwa ka ị na-echekwa echiche isi ọ dịkwa gị mma. Ị na-ata ahụfụ nwunye gị na-ata ahụfụ ịmụkwa nwa ka ihe mụrụ nwa ka ọ bịa takwa ahụfụ ka ị wetara afa ndị mụrụ nwa ọkpọ ha ndị azụ nwa gị by mistakenly onye na-echi onwe hapụ ihe chi onye na-edu ya hapụ nonsense ahụ chi ise ọ bụ achọghị m ikwu nke ebe a ka ọ ghara dịka nwere ike ntiwa aka egbe nsogbe ndị Igbo bebe akwa. Hapụ ihe onye na chi ya aha nwanne. If you build a decent society with a decent education
nwa ọbụla a mụrụ ebe ahụ at least ọ gaghị awụ onye okoko, kama ọ wụgoro Bill Gates at least ọ ga-awụ normal level of human being. Ọ hapụ ihe chi onye ahụ na-edu ya. Ebe a na-ekwu ụdị okwu ahụ na poverty area, because ọ ịtaba ahụfụ ka ị na-ebeli ivu na Jizọs ga-enyere gị aka. Nwanna amụọ gị with golden spoon, ị maghị ebe Jizọs si wee bịa ụwa sef. Onye a mụrụ with golden spoon don't know that Jesus exists. Ọ mara Jesus na exist. Onye na-ata ahụfụ na-esi iki external power to help ya. Onye bụ ọnụ. Ihe niile a na-eme n'Afrịka ekpe ekpere ndị Europe na-eme free of charge. Onye isi na-adịghị mma a na-akwụ ya ụgwọ. Imbecile a na-akwụ ya ụgwọ. Onye enweghị ọrụ a na-akwụ ya ụgwọ. Onye enweghị ọkụ enyere ya ọkụ. Onye enweghị mmiri enyere ya mmiri. Onye enweghị ụlọ enyere ya ụlọ. Na nwanne ka ihe na-ekpere ekpere. Everything you ask is there. So seek knowledge, seek the kingdom of God, and everything shall be added. So build a society, then you have honored the nature by building society, because you are given. You have given, then nature will give you. By your offspring, nature will bless them with knowledge, and they will conquer the world, they will rule the world. That is simple scientific process of advancement. Scientific process of advancement. Anaghị agbati ya na aga anaghị agbati ya n'ọsọ, anaghị ekwute n'okwu, anaghị emete na nganga, anaghị emete na girigiri. Mba, ọsọkwa ya wụ na anyị dị 1000 nwanne, mmadụ 1000 ahụ wee rule 40 million people. I tell you. Ọsọkwa na anyị dị mmadụ 1000 na that asket ebe ahụ anyị ji ebiri. Mmadụ 1000 ahụ wee rule these 40 million people ebe a. They will rule them because ha nwere proper education. Ha nwere proper system. They don't have it. So onye na-amara ihe ndị ọdịnala ji wee bịa, ọ ga-anya mara. If you listen, you hear, were ya na anaghị adịghị tope ya, listen gee ya ugboro ise. Ọ gị ka ndị a na o nwere ndị gụwara akwụkwọ isi na-akpọ ndị ọdịnala si na ihe unu na-eme achọrọ ka ọ bụrụ ofuru onye n'ime ha. Ọ gị ka ha mara ihe. Ọ gị ka ha mara ihe. Mba, ka ihe na-agwen. Anyị nwere onwe anyị okoko. Anyị okoko. Imagine ndị ma ihe machacha ihe nwere ike ịrụ plan si na ihe unu na-eme nwanne ebe a ka a na-eje, ebe a bụ ụzọ ka ha na-akọ akọ. Ebe a bụ ụzọ, onye na-arụ plan na-ekwu na ebe anyị na-eje bụ ebe ụzọ dị. Nwa ngwụrụ apụtazie na-akọ nonsense. Ndị Igbo ịmagonu mgbe ọ bụ na onye Jizọs bịa ha na ndị Igbo egbuo ya. Enwere ike ọ bụrụ ndị Igbo gburu Jizọs sef. Enwere ike ọ bụrụ ndị Igbo gburu Jizọs ịbịa ha n'isi efu ha agbuo oge ozugbo. Because of nonsense. Enwere ike one ideology na-abụghị eziokwu, nwere ike oche na eziokwu because of that. Ọsọ na-ebịara imebiri ihe without common sense. So ụmụnne m, o nwere ka ọra m taa, mana anyị ga na-ewetara unu ozi ọma mgbe ọbụla. Mara na amara na ihe anyị nọ new age. Anyị abago new age ka anyị nọ. Ndị Mayan said it. Go and Google it. O nwere one time one Indian man kwuru na ụwa ga-emebi 2012. All because of that prediction. Ụwa mebigo, ụwa ended. Now we are in a new world. Ịmana akụ ụwa mmebi, ha eche na ụwa mmebi onye ọbụla ga-anwụ. No, ụwa mmebi bụ na the lower mind goes in concealment, the higher mind comes up. You got that? So ihe na-eme now, ọ bụzi ngụnwa onye nwa mere eji eme movement niile a na-eme, eji eme ihe niile a na-eme because the consciousness arise go. Ọ bụrụ anyị ọwụ nature who brought us here, who created us. Onye nwa na-eme the movement, ọ bụrụ mmadụ. So but you must catch up. Ị ga-akachirịrị up. Nwanne catch ya up. So ebe ọ bụ na ị pụtara, be proud of yourself. Ọ bụrụ na ndị Igbo nwere ihe a na-emepụta, ihere agaghị na-eme anyị. So were goro ọdịnala dị proud, ọdịnala agaghị disappoint gị. Ọdịnala agaghị disappoint unu. Never. O nwere ihe anyị nara unu ebe a. Sọsọ ihe anyị yọrọ unu bụ ka in change. I will ask you to change. Sọsọ anyị yọ ka anyị yọrọ unu for you to change. Change ye, imezi na ejezi n'ụka. Don't go. Ụka bụ ọ na-emebi mmadụ isi. Ụka bụ ihe ọ na-emebi gị isi. Ọ bụrụ ezigbo ihe. Omega expile. Don't go there again. Ejezi n'ebe ahụ. Kama na ọdịna ya adịghị. Ịchọ a way to worship, to see your God. Guy, let us know. We give you a guideline to communicate with the international invisible force in you. We can give you a guideline how to do that. Kedu ihe na-enyere nsogbu na-ejefe ndị ọcha maka ha na-arụ plane na moto? Go and build your own. Jee rụọ nke gị. Ị na-efe ha. Ndị ọcha, ndị black people hate themselves. Ndị ọcha ịhụ oke ihe na-agara ha ọfụma. Yes na why can't we worship them? O were Jesus Virgin Mary na Facebook na-eme na-asị m adịghị na friend.
na-asị m adịa ya onye ji Virgin Maria mee onye ọcha nwa agbọghọ onye ọcha wee mee Facebook page ya na-asị m adịa ya ndị ticha Jizọs ebe ahụ na-asị m adịa ha ndị anaghị atụ egwu ha fụkwara ebe edere ọdịnala ebe ahụ fụkwa ancient wisdom ọsị Jizọs adịa ya nwanne ọ bụrụ na ị chegharịbeghị first chegharị ya before I ask jụọ m for adding chegharịgodi repent then if ask for my destiny adịa m gị iburu Jizọs bịa ebe ha blọkụ m ga-ablọkụ steeti mfụ ha Jizọs ma mfụ pastọ bishọp ide ha bishọp na datin sim adịa gị ablọkụ m gị kedu ihe mere Ifeanyị kedu ihe mere Onyeka ị na-asị m na Jizọs nke bishọp ọsịrị ọ bụ pastọ na-asị m adịa ya pastọ m adịa gị ịbịa mere m ọkụpaị one person ezigbo onye chọrọ ịmụta ihe ịbịa mere m ọkụpaị ebe ahụ mba na ama adị ndị ndị ahụ mba Lagos emega espile Abuja emega espile Ugwu Awụsa emega espile nwanne ebe anyị nọ kịta bụ na plenty land nọ n'Igbo land ebe ahụ ka anyị na-eji m occupied were na Ọka were na Ọnịcha were na city we don't need it anyị need city ime ọhịa we are going there to build a city unu ga-abịa rie adụrụ ebe ahụ unu ga-abịa rie adụrụ na that place na aga na city o mechaa village niile abandon na aba na city ke ihe na-eme na city ebe ahụ onwe ihe na-eme ebe ahụ ke ihe na-eme na city ị na-ele pure water na-akwabaro ị na-ele pure water akwabaro ị na-arụ mekaniki na hapụ na okwu abụrụ nni nsogbu adịrọ gaa na my page you will see ihe m desịrị ebe ahụ maka ndị na-achọ ike ntị ihe bụ ntị edere m ihe bụ ntị ebe ahụ degasị ụmụ ihe dị agha so iji ebe ahụ nke ị chọrọ ịjụ ajụjụ jụọ ajụjụ once apụ anyị pụtaghara anyị na-emezi broadcast ndị mmadụ ka kọlụ anyị ekwuzie time of our broadcast n'ọnwụ mgbe dị ona mgbe dị ona so people will kọlụ ka ajụọ ihe a chọrọ ịjụ mana ihe anyị na-ekwu ebe a onwekwa ihe o wepụrụ na ihe anyị na-achọ ịrụ n'ala Igbo ọ ka dịkwa ya the project dịkwa on everything na-agakwa gosi aga mana ozi ọma nke anyị na-ezi bụ na ka onye ọbụla mara na ụka anyị ugo ka ọkụ onye ụna ka kandụrụ pịị omenanị mgbe ndị gbuo anyị ugo ka kandụrụ pịị onye ọbụla na-ekwu omenanị ịka nzu ịta ọjị ebe a nwanne ịchị ịta ọjị na ya adịghị ịchị gị na chi gị ịchọ ịgọrọ chi gị loo chi gị na ya adịghị don't come here and destroy people's mind gbuo ọkụkọ na ya adịghị gbuo ewu na ya adịghị that is nke nna nna anyị ha nke nna nna anyị ha ọhụ mmadụ ka ha bụ ọkwa mmadụ ka ha bụ dị nwa ọkwa mmadụ aha bụ ka ha bụ ha emego nke ha their own agago their time is gone nwanne nna gị nwụrụ gị nna gị biri ụlọ mkpọ aja ito iruo ezigbo ụlọ goo moto nna gị ọgbara moto mba nna gị ọrụrụ ezigbo ụlọ mba mana ị rụrụ ụlọ gba moto so nke nna nna anyị ha feel na ọ dị irrelevant for now then nwanne debe na ya dị the name we have the same name ọdịnanị eke bụ eke orie bụ orie afọ bụ afọ that is the four fundamental element ọ ihe anyị need nwezi ihe ọzọ sọsọ ihe anyị need with this four fundamental element others ihe anyị ji eme hold it for yourself ya anyị chọrọ bụ ị na-agbago agbụgo ya chọrọ ị na-agara agara anyị na-arị hold it otu a ka ndị pastọs Jizọs Kraịst eme advantage ihe ahụ omenala anyị otu a ka esi aka ọgwụ ndị dibịa bido kọwa ọgwụ make them irrelevant let them go and sit down ọ bụrụ na enweghị ha nwere ike ịrụ nwu wit ọgwụ aha ha hafuo ya nwe ha ji eme bịa gosi anyị ebe a na-akpata mgbọrọgwụ eji agwọ ọya we will turn them anyị na-eme ya export anyị na-arụ ọgwụ na-eme ya export gosi anyị mgbọrọgwụ ọ bụ nke eji egbu mmadụ nye anyị mgbọrọgwụ na-agwọ ọya na nonsense ebe a ị mara nke na-agwọ ọya weta ka anyị na-agwọ na-eme na-ebupụ ị na-arụ mekaniki nwanne kpọọ anyị ị na-akpụ ụzụ ndị na-akpụ ụzụ anyị ga-enwe association of ndị na-akpụ ụzụ n'ala Igbo anyị ewetara ha teknọlọji eji akpụ ụzụ ha kpụpụtara anyị ụzụ ị na-akpụ ụzụ nwanne kpọtụrụ anyị n'igwe ị mara arụ mekaniki kpọtụrụ anyị inwe mekanik shop kpọọ anyị n'igwe nwanne ihe ị ga-ebe ezi on share percentage anyị eme this your mekanik anyị eme ya update inwe transport nwanne kpọtụrụ anyị atọ ọnụ your transportation normal ọkwa nke ogbu na dozen anyị eme ya ọ bụrụ normal ibezie on percentage inwe share mana ndị ọdịnala ga under control maka ọdịnala wụ forever and ever nwanne ime ya individual ọ gaghị work ifu na ọ naghị work individual ọ naghị work so ọdịnala ga control ya ọdịnala wụ the empire the pyramid the house
ọ ndị mmụọ anaghị afụ ha anya unu ama ndị ha bụ unu ama ndị ha bụ sọmụ ka unu na-afụ unu ama ha ndị hụ ndị ọdịnala. So that is the best of the story. Okwu anaba. So onye ọbụla nwere ezigbo ihe ọ na-eme n'ala Igbo nwanne kpọọ anyị. N'ala Igbo ka a na-ekwu ọkwa ha na Abuja, ọkwa ha na Lagos, ọkwa ha na Abeokuta, ọkwa ha na Ondo, ọkwa ha na Kotonu, ọkwa ha na Zayi. N'ala Igbo oge na-adịghị anya onye ọbụla chọrọ ịgo ahịa na China, even anyị ga-akwụsị ịgo ahịa na China sef. Kpọọ anyị, ndị ọdịnala wee link you up to China. Onye China akwụrị gị ụgwọ, ndị ọdịnala anaghị ezu uche, ha na-egwu wayo. Ịchọ ịzụ ahịa gị na onye ọdịnala eme ya. Ihe ọbụla ị chọrọ ime n'ụwa onye ọdịnala nọ ebe ahụ ga-emere gị ihe ọbụla m chọrọ ime. Ihe ọbụla ọwụ mgbe nwanne ịrụzie n'ebe ihe okwu riri agwazie gị ihe a na-eme ebe ahụ. So onye ọbụla mara onwe ya, anyị na-emezie within ourselves. Ihe ọbụla anyị ga-eme within ourselves. Chọrọ ịzụ ahịa na Congo, onye ọdịnala na-eresi gị. Ị chọrọ ịzụ ahịa na Japan, you don't need to go Japan. Ihe na-edere kwere onye ọdịnala ego na Nigeria, ọ kwụọrọ gị ụgwọ na Japan ebe ahụ, pump and play. Moto gị o mere mmebi, gaa na chọpụ ndị ọdịnala, jee ebe ahụ arụcha moto gị nwanne ọrụ new one, and ihe ọbụla a gwara gị otu ahụ ka ọ dị, maka ya mara asị asị. N'ọdịnala isi asị ị ga-anwụ, ị ga-ata aja ala Igbo, isi asị nwụ, ọkwa ha ịgba echi asị nke obere asị o. Ana m ekwu ezigbo asị, mana enwere njọ dị mgbaghara nwe nke adịghị mgbaghara. Isi ezigbo asị ịnwụ, onye egbufu gị nwụ. So ọ ga-aka mma na onye ọbụla bụrụ ha ara ezigbo onye ọdịnala, ọkwa ha ndị ọdịnala nkịtị nke ezigbo ya. Nwanne asị mba, ihe ọbụla ị gwara mmadụ otu a ka ọ dị, onye ọbụla eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ nwanne, onwe ihe ọzọ dị n'ime ka ya na-atụrụ mmadụ asịfụ asị ngasị iberibe. Mba, anyị anaghị ezu oche, anyị anaghị agba ama. Ihe anyị bịara ka anyị mee, ụmụazị anyị na-anwụ anwụ. Ịma na agụụ na-egbu mmadụ. Onye agụụ na-aga ojezuo ochi, ịma na agụụ gburu ya. Mmadụ ịmụ nwa onweghị na akwụkwọ, ọ bụ another vampire ka anyị kreetiri. Enweghị ezigbo ihe anyị nwere ebe a. So ya bụ ihe anyị ji wee pụta, enwere ihe ọzọ. Ihe mere ọdịnala ji wee mee ọdịnala ya bụ because of ụnụ nwa na onwe ụnụ na-ata ahụhụ. That's all. Ọ bụrụ na individual anyị ga-akpatanwu ihe anyị riri. Ọ bụrụ na onye na nke ya agụụ agara egbu anyị, mana ọ because of na charity, the nature that you give you shall take. Ihe hapụ ụmụazị ya niile a na-amụ amụ because ama na mpa ha nwere ike mpa ha adịghị educated enough to understand the mara adịrọ. But ụmụazị ya na ha they need right, they need their own right, ha need their own life. But because of na nobody is there to help them, they will die off because of onwe ha nwere onye enyemaka. No, so I need the society of ga-akwụsị those things. Ọ bụ na ya anyị create a society ga-akwụsị ya, it will continue. So I need a place to call home. Any Igbo man ọbụla na-ata ahụfụ n'ụwa ọ pụtara na Igbo ahụfụ ya na ebe ọbụla na-achụ gị ọsọ Igbo onye Igbo n'ụwa, ịbata ha na Igbo you are free. Agụ ana ọrụ dị surplus, onye ha na-ekwu maka ya. Ọ bụrụ ọbịa na-atị bịazienụ ka anyị anyị mepekwa okwu arụsị ahụ dị ebe ni a na-atụ ọjị na-agbu ọkụkọ na-egbu anụ nchi. Mba, eni okwu arụsị ọbụla a ga-arụrụ ya glass house, dozie ọfụma, debe ya ebe ahụ. Debe ya ebe ahụ, ugwu nkwenyere, were nke Chukwu nye Chukwu, were nke siza. Mana ọ bụrụ ihe anyị bere ebe ime, so anyị ga-akwanyere ugwu ruo orie, debe ya ebe ahụ. Ọ bụrụzie museum, ọ bụrụ museum, ndị mmadụ gara eje ebe a na-ekiri ya, ịchọ ịgbara ya egwu. Mana ọkwa nke ịpụta na-ata ọjị na-agbụ kaịkaị ebe ahụ, ịta aka ka igbo kakai. Mba mba nwanne, ọ bụrụ ihe anyị bịara. Ọ bụrụ na ihe chere anyị bịara ebe a nwanne ime mistake, ịbara moto ndị ochi, ọ bụghị ya anyị bịara. So a sị m udo dịkwara unu niile ndị kwere n'ihe otu kwuru, ndị bụ ndị ọdịnala. Unu adara mba, mana ịma na ihe mere anyị anaghị ekwu, anyị anaghị agwa unu ihe anyị bụ n'obi bụ na nwanne nwere ike ịgbacha onye ahụ otu ebe ahụ tụzụpụ jekọrọ onye ọzọ. So ọ bụrụ na ya anaghị agwa unu ihe ọbụla, nsogbu adịrọ. A na-eso ya eso. O nwere mgbe ọ ga-eme iruo ịgbagote n'ọkwa, ịgọta God step ọ piramid ka a na-arị, ịgbagote n'ọkwa abịa gị ị na-arịgotekwe. Mana ikwe na anyị ga-anọkọta n'ọgọba unu ihe anyị na-eme, nwanne ịmagonu ndị isi ojii ọka na-ekwu ọgbapụ ọsọ bụrụ datin je mewezie ya onwe, and ọma ha eme ya obifo ọmara ihe na obi aka na anị igbe ha na onye ojii ihe ozugbo ọgbapụ jebido ya. So ọja mere anyị ji eme nke anyị otu a, maka na a sị na agbụsị gba otele ọmụrụ akụ. Mana ndị Igbo tụrụ inu sị na agbụsị gbaa anị ya na onye awụrụ nwanne. Ndị Igbo bụrụ agbụsị na-agba anị everyday. So gị na onye ga-abụzi nwanne. So udo dịrị ụnụ. A sị m nke onye chi ya zelu.
ekenesie m onye ọbụla ndị gere ege ndị ka ya ege ege si m nwere anyway ntụwa dụrụ taịm adịrọzi aka m ịkọ akụkọ Mekisedek taa maka nke ahụ na-agụ Kristi dị nwenụ m ụkọchukwu ebebe na-erunye achịcha na mmanya dị ka Mekisedek. Achọrọ m ịkọ maka Mekisedek mana ọ ya ha bụzụta maka taịm adịrọzi ka mmadụ jeme ihe ọzọ dịarịa na ihe dịarịa iburu ibu. Ihe n'ala bekee ịbụrụ onye ọchịchị nwanne ọrụ ga-egbu gị nwụọ, ị ga-arụgide ọrụ nwụọ. N'Afrịka bụ ịbụrụ onye ọchịchị ịpara dugburu afọ na Afrịka afọ ka ha ji achị ọchịchị. Iwe onye ọchịchị afọ zaa mmegbe bụ afọ eje 39 years bụ president of France 39 years nke ndị Afrịka o buru afọ na-akpagharị. Adị mma polisi adị mma kọtụma cha gọvanọ the highest thing gọvanọ mere na Igbo ọ na-arụ ụzọ, ọ na-eselebreti ọ na-akpọ champen a na-arụ ụzọ. Onye ga-achị anyị oge ga-achị anyị ego ọ dere edere ego ọ dere edere. Gọvanọ ego ọ dere edere ọ kpọtakwa ha ahịa ego nye mmadụ enyere ego ọsị ọ dere edere. Ndị isi ojii amara ihe onye a bụ onye kwesịrị igbeke ya agbụ pịa ya ezigbo ụtarị n'ike go na agụrụ egwu ọ dere edere. Biko ka ọ dịbagodin ihe ọ dịbakwa na echi mbọsị nta ka anyị chụọ na Owere nchi mbọsị onye ochi ga-akpa nna ya ka anyị chọọ na ihe anyị furu efu ndị eme na anyị pọpị udo dịrị ụnụ.